ga-etinye enwere ihe ọ mere na Anambra East. Ọ bụrụ na o mere ya na 4 years, ọnụ n'ụwa ka ọ ga-eme anyị. Ụmụ Anambra East anyị edutego the original nke a bụ nke anyị. Ọ bụ eziokwu ọ bụ asị? Mmadụ ndụ siri o nwere ihe Wili mere. Na-ere anya n'elu ka ihu kere mpleni Wili na-eme. Oge onye nwaanyị epọtụ anyị wenazie ebe eni. Ọ dịghị mma abana bụ eji ọmụbara oge kwe. Onye ọbụla na-agagharị na-asị unu na-apụga nwa Anambra East onye na-asị mbọsị ewepụrụ Ojukwu n'akwa apụga ka apụga nwụrụ. Ọ nwere ihe m chọrọ ịgbapụ unu egen egwu m ga-eji na-agụ na-ana bụ nwanne wepụ aka n'obi ịpụta n'apụga. Nwanne wepụ aka n'obi ịpụta n'apụga. Nwanne wepụ aka n'obi ka ịpụta n'apụga. Ndị wayo, ndị wayo, ndị wayo, ndị wayo. Ihe ọzọ m na-agwakwa unu, ọ gwara unu amara unu marụ kịta. Ihe m na-agwa unu na-ama ahụ wee ebe otu a my brother alụ. Soluda plan go, o win election at go win ya. Ọ chọrọ ibunye ya na ndị Kenya ọnwụ. Unu chọzikwa ka airport apụọ na be anyị, unu atụgharị akwụkwọ. Unu egbakwa na APC has come November 8. This time, November 8, onye ọbụla na-enwe anwụle. APC! APC! Your Excellency, yes. Even our boy, made our land, so you go and tell me, you go to my country. I call one of party also, I am not gonna happen. And no more than I got a food, Tabia, West of Amonto. See who's in a car, when I will bridge and China cross. Not in Soludo, the Pacific office will be there best for Maria. So, not on a first tenor. Already not second ton of oil, second ton of the so now you're for an cargo. I told you to see a gift. Today I've returned back to you to support me again. Whatever he started in Anambra East, he has not finished. I'll help him to finish it. When we win the government of Anambra State, we are going to provide 24 hours light. The state will be secure. We'll secure the state and make it safe for everybody. We'll provide the energy because in our mass we have enough gas to generate electricity. We're going to use it to power a power plant. Anambra East ga-agbakọzu na-agba egwu asị na ikuku ọma aja ewu gọvanọ
say we are praying. Baron Evangelist. No. APC Progress. His Excellency, the incoming governor, I make an Anambra East Tata. And make an next year, all protocol duly observed. I may wait up. Dalonu, root around the time I can own. I said I have only got Tata. Ogosi, Anambra is in there. Now go have Obologe with the next governor of Anambra State. Of one of personally, I say my Anambra North for 10 years. No way even money, Manika Pati Abugani. Of one of you can't put that with mother. We are never. His Excellency, you go say the other Mandi PG, Maida Kalele. My name Manana Tuga, Manana and Wall. About the election, you can catch you. You need to get Anambra East. I ain't catching you over this. You never have a panel. I go again, I go her. Even now, about Chorose, Onya and Achina Anambra. Makagene, even maybe Rike. Olana and Alo Rike. Omoya government. Omoya Volo. Mandi Didia. Madina Munya. Mandi Akodo. Omoya Namado. Nyakana Nakwa. Even when you name in a backward. Okay, so I see my teacher. And whether that I know, I know my head, not I have Batagalo. On a pulling boot, you need an avio. Na pulling boot. It's also the side of fight for every single vote. Na pulling boot Arbona. Anambra East. I have fight for every single vote. Now this local government. Oba when they get a look at the win, no, you will never pass card again. If the top of San Toto, in November, Cabia, in November, to tell me, Agua. I ain't going to go wherever. Among the development of by election, I got never. It was able to give Salamegan. Agua, about what to China. It was China, Agua. I record on ya. Maributan Green. Omo Kaino. Action Kaino near. Agoge, Agundi Anambra East in Aguange. A lot of people are calling young way back. Makana on a government. For the Bundi West, for the Bundi, where Kawasino this year. Man, Chichonia, Agubu, your bonnet. I want to see on November 8th. Now I can make it. I got better who go and be over to those guys for your money. APC! I'm in particular happy with you. I'm born a banana. Never put a government and then our incoming governor. Present here. Your Excellency, the governor of Anambra State, by the grace of God.
okwu. And what even mmemme dị achọ bụ na come November 8th. He mandates my operation win your polling units. I will not only win my polling units. There are other 7 polling units in my own local community. He based me entirely. Government. So come November 8th, before 2 p.m. I will send you the results myself. Nwanne anyị nwoke bụ Uli Obianọ mmadụ abụrụ Chukwu agbọgwụ dike odogwu ọma mbala onye mere usoro ụlọ gọvanọ bụ eziokwu ọ bụ asị mana ihe na-ewute m mgbe anọkọta mmadụ dị ụlọ ya Anambra East welite fon ma ọ welite mikrofon ọ sị na Uli Obianọ emere ọfụma onye ọ ga-abụ ezigbo ile nya unu n'anya unu abụ na onye enyi anyị tara ahụhụ wee tinye enwere ihe ọ mere anyị na Anambra East ọ bụrụ na o mere ya na 4 years ọnụ na-awa ka ọ ga-eme anyị ụmụ Anambra East anyị edutego dị original nke a bụ nke anyị ọ bụ eziokwu ọ bụ asị mmadụ ndị ndụ siri ọrịa Wili mere na ene anya n'elu ka ihu kere mpleni Wili na-eme oge ọmara anyị epọtụ anyị wenazie ebe enyi ọ dịghị mma adanaba eji ọgbabara oge kwe ihe ọzọ chọrọ iju uru na International Conference Center ọ dị n'Ọka o nwere gasịrị nwere ihe obi ọrụ nwaanyị mmadụ ga-eji onye chọrọ ịra nwunye nne ya ya na anya ya sị na o gosiri ya ibu n'iru ọ bụ eziokwu ọ bụ asị ndị be anyị anya nsakwa anyị November 8th onye ebe anyị ga-ebinye aka ma Wili ma Chinedu Obinigwe ebe nsere azịza daalụnụ. Anambra East ekele m unu. Anambra East ekele m unu. Ama mụ na anọtụkwa ebe a ka m kwuru gbasa nkịtị. Abụrụ m onye mbụ. Ọ bụ na amadụ onye mbụ ka m kwukwa ọzọ. The former governor Uli Obianọ ọ sọrọ mmadụ wee sọrọ ebe a nọ Obianọ na ebe a unu adịbe nna gị unu onye ọbụla na-agagharị na-asị unu na-apụga nwa Anambra East onye a na-asị mbọsị ewepụrụ Chukwu na-akwa apụga ka apụga nwụrụ ọ nwere ebe m chọrọ ịgbakwu unu again egwu m ga-eji na-agụ na-ana abụ nwanne wepụ aka n'obi ịpụta n'apụga nwanne wepụ aka n'obi ịpụta n'apụga nwanne wepụ aka n'obi ịpụta n'apụga ndị wayo ndị wayo ndị wayo ndị wayo ibe ọzọ m na-agọta unu ọgbara unu amara unu marụ kịta ibe m na-agụ unu na ama hụ na ebe otu a my brother alụ soro that plan go o win election go win ya ọ chọrọ ibunye na ndị kenye ọnwụ unu chọzikwa ka epọtụ apụọ na be anyị unu atụgharị akwụkwọ unu ekwakwa na amaghị unu biko unu ma ụmụrụ unu ma ụmụ agbọghọ na-ekwe the win of change ikuku ọma na-abata Anambra steeti na-ekwe ebe a agwụ ya ka o ji wee bịa ka unu nwere ya mụnwa na ebe a bụ Obianọ adịmaza afọ ọzọ Obianọ ka m bụ sonye fụrụ m ebe a fụgo gọvanọ the former governor weda mụ afa na anụ aịza ntị bụ aịza ga-eji wee zapụcha manụ si na ebe anyị rụrụ na Anambra steeti fa na anụ na gọọmenti haus a ga-azapụsịfa ana m ayị unu kwuru kwado ikuku ọma kwadosie enyi ike na Anambra
Easter ga-enweta efe n'aka ya. Anyị ga-enweta efe n'aka ya so much more than anybody. Na ebe Soludo mere Anambra East. Onwero na usoro niile onwero nke edozi ọkụ nwa asịnọ street light. Kandụ kaba tinyela anyị si n'ọkụ. Anụ anyị ụmụ biko unu sọpọtụ APC. And APC na sọpọtụ ebe sara azịza. Ma ụmụ dị uru ma ụmụ agbọghọ ma ụmụ ikorobịa biko nụ kwado nụ APC ka nwa na ikuku ọma gbagoro na Lighthouse Ọka anyị cha niile bụlibe ndụ. Ekene m unu. Anambra East ekene m unu. Daalụnụ. Thank you very much. Thank you. I really welcome. We love your speech. Please, may we invite the campaign secretary, Hilary Udenze, to please come on board, please. Chukwu ekwuwo na our candidate bụ Ụkachukwu comes November 8th, Governor of Anambra State. Onye isi bụ Ụkachukwu na incoming also now Operation Deliver Your Play Unit. Operation Deliver what? Operation Deliver Your Play Unit. Operation Deliver Your Award. So steady can get Chukwu. Oge ọbụla n'ebe a mmadụ nọ na-azọ ibe nke ya na-egosi ya ike maka na ikuku ọma bụ ka ọ na-azọ ndị nọ n'ọnwa chọrọ ịzọ sineti barili nna ndị chọrọ ije kọmishọna barili nna ndị chọrọ ije federal barili nna so ndị ọbụla ọpọchuniti ị ga-eji wee zọbi ego gị na-azị ya maka na nsọkọ ka ọ na-azọ ibe ndị egozi na-azọta afọ ego na-azọtali ya ọlọ́pàá náà tọ́tàlẹ́ so onye ọbụla gba mbọ ka iwere ya play unit ka inyere ya award ọbụla win ya play unit win ya award onye ọbụla win ya play unit ya win ya award ya ọbụla ọbụla ya ewuro na local government Anambra Makan Anambra Van Anambra Katan Anambra APC ya chikọm November 8 na by this time November 8th, I am going to one more. APC! APC! I refer back. In 1999, I was local government chairman. Under that year, I was the governor. In 2025, I get to be chairman. We were back, but I told me the organic glove on the mother when they've not the extra much. Because since morning, and the mother never nation. But the open alarm. You are the only man that has this organic followership in Anambra State. Among all the aspirants, in the vote by go vote by now, put it on church. 10 million funding, if I educated vote now, polling booth. Manon give the only person on the Lobia, one is because we are the measure of Anambra State. Even the whenever. Oh, yes, it is Mama Manja. Oh, she go, can't get a lacha. Otuloba and Bayano. Ojaba Lagos or Balakanata. Ojaba Bojo, Balakanata. Ojaba Government House or Balakanata. I can Emily Jagaba. I can Emily Soludo. I can Emily Shinedu. Thank you so much. Okay, sir, please come on board to give your own highlight. Thank you. Your Excellency, the incoming governor of Anambra State, by special governor from November 8th, Mary Agonka, Your Excellency, yes. Even now, why you made our land, so you were a child is in good. I for our one party also, I am not gonna happen. And no more on the Gapatagina food, Tabia, Muesabanonto. See who's in the car. When I will bridge a Luchana cross. Not in Soludo, the opposite office will be the best for Maria. So, not on a first tenor. Already I'm not second ton of fire. I'm not a second ton of the good runner. So now you're for an cargo. I told you to see a beacon. I know it's your money here. Never had the name. Thank you. Anambra is second. Oh no, where's that growth? Oh no, where?
ọ bụrụ ibe ọ na-eme ndezi agụrụ otu bụ abụga na-ewute anyị rinne mgbezi agụrụ otu ibe anyị ebunye aka bụ ibe sara asịsa o kwere anyị nkwa na ezi gbagoro obodo na anaghị eje nta ahịa ma nkụ mana ejela alọ tapụ alọ kababa konfizo mmụduru ị na-anaghị abụọ bụ ndị ichie nna anyị Mike dị n'anya gọrọ ọchị nna m edochie nọ nke mana asị akpa na glori akpacharọ onye gwara ụmụ ndị asị na glori akpachọ na anya soro na ebe anyị atụ akwa bụ na gịnị okwu owu ahụ na-agbagaba anya mana ụka ahụ ụnyaahụ ọzọ dị ezi agụ sila na ntụ na ịnụ na investọrọ so onye isi ọ ga-amasị m ka anyị yọọ special thing biko ọ ga-amasịkwana m n'obodo anyị bụ ezi agụ otu biko na anyị chọrọ ya ka ibukwa obodo a bụ ya na Enugu otu bụ ibe o mere soludo nwa ya si ele agụrụ ekere mụrụ anara ise ekere mụrụ agụrụ onye na-ekwu okwu ya bụ onye jeje mba Anambra Naijiria kwara aka wee sị ka ha wepụta Nicholas Ukachukwu ọrụ mgbe o ji chọọ ịzọ gọvanọ oge mana a jiri ihe ayọsi apụta o wee pụta maka ọ mara ezi ikuku ọma unu kweta ekweta na ọ mara ezi onye ojere House of Reps na another man's place another land o jere House of Reps win ya n'ọnọwe ọ dịzi ọ bụ local government chairman na Abuja ka ndị Igbo ji nwere aka niile dị n'Abuja na-alụrụ ya were eme ndị Igbo wee sị ka gwa unu ofu onye ka na-ebe ọbụla aghụghọ ka o ji bịa echi niile ọkwa ya fụọ ọbụla ego ga na-ekekere ọkụfe onye ahụ onwe ego na-egbu onye ahụ onwe ego na-atụ nko onye ahụ onwe ego na-atụ wayo o nwere ibe dịka apụghị ege na Anambra steeti o nwere ebe apụghị ege na Anambra Anambra izi ka nna na-eme elekshọn maka na ụmụ nnụnụ na-adị n'ama ntụ ka nna atụ so wee sị ka ihe ọnụ unu mee ibe unu na-eme na nke anyị ekwuwere mmadụ onye si na ya si gị ka anyị ekwukwe anyị emewe dị ya anyị eji m owere wee sị azụ ka anyị zụọ taịbụ anyị ndị nkịta azụ ka anyị zụọ yere wee sị ka mkpọpụta nnukwu mma nwaanyị
When your brother Chibobiano will contested for governorship the second term, outside our grave is God. My word was the highest number of votes by support. Our word came second in terms of population vote we got. Today I've returned back to you to support me again. Whatever is started in Anambra East has not finished. I will help you to finish it. When we win the governorship of Anambra State, we are going to provide 24 hours light. The state will be secure. We will secure the state and make it safe for everybody. We provide the energy because in our mass we have enough gas to generate electricity. We're going to use it to power a power plant, the gas there, and build industrial park there, so that other big manufacturers will come to Anambra to set up their factories, and they will give Anambra schools. All our children that are graduated from one place to the other, one thing is obvious, they are not making that in the 4 years of this current government, 3 years and almost 7 months now, nothing is working. Anambra is broken. We will fix it. It is broken. We will fix it. And agricultural and we going to turn it into economic boom. We provide the farming implements, prepare the farm for you, test the ground for you, advise you on the seed that can grow there, and give you the seed to plant, and give you the money to plant it. So that's what I'm planning to do. And then Anambra will work again. We'll fix the hospital, we'll fix the road they are already appealed to me for. One thing is certain, I am coming to make a mark in Anambra and set the government going and working well. Join me to make Anambra State better and greater. I am here for you and you are for me. Yes. Yeah, the governor and the current government have the same number of things. There's no place they have any investment in Anambra State, but we have a lot. They say we did not go to school, or there's no nursery school anywhere. I have a university, from nursery to university. And not only that, I'm the chancellor of that university. And I have professors that are working on that. Just know, Anambra State for everyone. And we are going to join out together to make it work. Here in Nagwande, Anambra East, is that this is the right time I do the Anambra East. I make sure that everybody gets what belongs to him. Onyero, Aronamo, also, how can you get Anambra State? I didn't have to vote. Ego eji were ayo ka de me ka me agriculture side. Ayamanku at all. I report go out to different government quarters. No borrow he make sure that vote by which is against the law. I will go. I need the coordinator sign the phone numbers. You call that number. When you call that number, the security agents will go and arrest them with the money. And they will give you the highway seat. Onye Pablo Megani, and I whistle blowing.
Igbara government ameba na ego election. As they put the ego, so all the youth, all the people of Anambra rise up. Anywhere you see them buying vote, hold them. Kubaha or Nombaha. They will arrest them, collect the money, and they will go to prison. So whosoever are preparing to share government money, Anambra State money, on the day of election, be ready to go to prison in that place. Because they will end up where? Emeka you end up. Emeka you end up. We're one man, one vote. If there's anything the governor has done for us, let him convince us to vote for him. But because he has done nothing for Anambra East, he has done nothing for many local government in Anambra State, he has done nothing for even our local government. There's no more Soludo in Anambra. Soludo must go back to classroom. And we're here to protect it. Considering the number of people that come out here today, they are saying with one voice, no more Apuga in Anambra State. We have raised our hand and joined APC. Wanewele Kagelu, Libata APC. Wanewele Kagelu, Libata APC. Wanewele Kagelu, Libata APC. No woman, no woman, no woman. Wanewele Kagelu, Libata APC. Wanewele Kagelu, Libata APC. Wanewele Kagelu. Ibata APC, no woman, no woman, no woman. The presidents are very clear. Anambra State election will be credible, fair and fair. Yes. Those that are planning to win the election are already disappointed. They have been telling you that the president is supporting them, they are doing progressive together. No, our president is a loyal party man. Yes, sir. I've always known him for that. When he was in when he was in 18, the whole state was APP and PDP, but he remained loyal to AD. Even when the whole state in Southwest went into PDP, Lagos remained AD, and he joined ACN, and now he's APC. He's a loyal party man to the core. He will not allow all of you here to be sacrificed, because we have more than it takes. Oh, they are telling you they are going to give APC 25%. It's not true. There's no agreement like that. We have more than 60% of Anambra voters. Where are we going to go for 25%? Anambra today is for what? APC. Shout it loud, let me hear you. APC. Shout it loud, let me hear you. APC. Anambra today is APC. We are not going to leave any sort of come until we win. And after our victory, we will work and deliver our president come 2027. That is our total resolution. When we win this governorship, we win the presidential election. We are not in partnership with any political party. We are in partnership with ourselves, and our president did not go ahead and achieve it. Look at the crowd that came here today. They came for rally in Anambra. They didn't even get half of the crowd here. All they do is that video will now be focused on the government and the canopy. See the video, see the canopy, see around the canopy. See the number of people that came out today. It's a testament that Anambra is for APC. I will not fail you. Our president will not fail you. APC will not fail you. They are telling you that APC is not a part in Hausa. It's not true. If APC is not a national party, every state that joined APC, any state that joined APC, all the Bayelsa joined APC. Now Ebonyi is APC, and Abia joined APC. Imo is APC. Akwa Ibom that joined APC. Other parties that joined APC. Those that have asked me that to visit their community, I want to promise you that any chance that comes out, I
I'll be there. If I don't make it now, I will come there as governor-elect, and I will do all I promise I will do for you. God bless you as you go. In the name of Jesus. I know there are some people that want to join us. That those here now are white people. Raise your hand on ABC. Abuga white people that come to join us. Abuga white people that come to join us. Raise your hand. Raise your hand. Any white people. White people in Abuga that join us. We now receiving APC today. They are not eligible to have a member of APC. Congratulations. We wish you well and God bless you. What to say, elders, both all the other support groups, and every other that come here today, all of you, the leaders will sit down, the coordinator, the chairman, the leader, and the deputy DG, all of them will sit down and make sure. Let it not be like before, that woman is given to you. The person that normally carry your money to their house, our family come. Nobody will carry your money to his house anymore. Yes! You will not carry it anymore in the name of Jesus. Yeah! We don't agree. Anyone that is here, whatever anybody gets, the other person will get. Nobody is better and bigger than anyone. Because it's one man, one vote. So this is for your transport. We are not buying food. This APC members, and everyone will be comfortable. So we're going to give all of you that came here today a sum of 10 million naira.